Ghana, Chukwu High Chief Michael Udegbi, Igbo Bakaria, one Niziad, Ibalu Mmanwu worldwide. As I know, I see your man work over startup. He said, "Now for my uncle, my hand was no one make. Why are they working away? As the moon get empty, Nancy Jew. Magically legal. Now, no one, I must also go I could go carry. As the boy you come out of the have doing this is a more easy, and the is a more yolo gong. Nearly very gandon and so. I have a tal more online, Uncle Kalia, but then the comment. May boom a move man or man cat or man cat. Man, I call me against. So, God, I can't find it in the book when you. My name alone be broke. So there are Bambana Balahamba. Malaya would be the moon this morning, yesterday, never take a Muddy was the beach on Tack on a Jawan man or your mumba, Mary your job. Exactly. So, El Mumba don't attack or they my beach. So, when see the boys are getting Benugu State, the Bagan State, the Bolu, the boys are the people do not say. We both go to the can, book I on Abala, book I can as the Woku. But also to fetch any plane, if a general America, I London as Woku. If a general London, here I London as Wokunana. We see the Benugu State, the boys are getting boys are going to say Nigeria. Oh, yeah, I get a picture. Nana attack na na egwu mu na menka oya oguru na uzo muta so kwara oya mole ya asimi di eza ye gbe state boy ya maka ni ade mada do ya mele ya hama de we ma picture tie ordinary anyị na afọ na eme amaru no gbe moro na nna mutalo nna m na mpa mere ordinary me for years e share iko ordinary wo me na ordinary bi he di ade na ngwu ene emeri ordinary bi jo tesa meri ihe ojo o si mbanya de eme ogwo yi ga bebe esa gbolu gi mmade me cheri gu uzo ya ka afi na aga onye nwere ihe o mere ojo mechie wo yi ga na be ya sha meri edo to si do ya weli o mere gi US o cho si no gbo ya me aka ngo che be nya da alukwa ndiro oru a o wego ndi tile egwu tupu amamota na nna m 778 egwu okonkwa asa tile egwu 1010 hatile egwu osodo be tile egwu kwa diko tile was eminent with Morocco tile egwu fire gwedi akuru egwu many people kuru egwu kanko na to matito eminent su be there obuna tile egwu abi etiche egwu size tizine egwu ma ka tile egwu ka na ekwugu na egwu bu nke be eziokwu aya egwu bata no ye ni iche etiri m egwu izizi ntiri enu wazo ka afia nkwa aka etiri mu maka isi kwado etiri mu gbanno nkezi gini ka ime anụrụ nka etiri mu ife aka afa ya etiri mu nwanne mara nwanne ya egwu ntị ka aga agụ onye gara onye etiri nke di ha mere mmadụ etiri mmadụ kpata ego asị na o jere gwọ ọgwụ ọ bụrụ eziokwu na ejere gwọ ọgwụ na-ekwu mmadụ kpata ego ekwu ogu ihe a nọ na taụn gbageta mbọ chukwu ji meru gị ọgwụ gozie gị n'ihe ị na-eme weta ọya maka ịma na ngozi chukwu na-esi n'aka mmadụ chukwu mmadụ nọ na-enu tọrụ gị ego n'onye na-agba mbọ isi ọfa ịta ọka okezi onye ngozi ahụ gị na-asọ o mepere gị ụzọ ọtịrị na biznes ya na-eme na ekechi ebute afọ na ekechi eme nka nsogbu ya ụzọ gawa ya mara ya esi evu ego ịchawa ịbatazi obodo goro moto pụta ma o bute mma na-enye ndị obodo ma o gbuo efi so obodo rie na-asị na ijere gwọ ọgwụ na o ji ewe akara aka mmadụ ya mere nji ego wee jụọ ha ọrụ onye gwọrọ ọgwụ ụbịa ọgwụ dịbụ gboo tupu nna anyị ha ndị den ọka ọgwa ndị na-eme ihe ọjọọ nwee ndị na-eme ezigbo ya so onye bụrụ ihe ahụ na-egbudatu onunu ya ga-adakpude onunu ahụ o nuru ovu n'obi ihe okwukwe ihe ojugbo n'obi onye na-eme ya ya egbu ya so ihe njikwa ụmụ ndị ma my followers and my followers
ndị na-watch m ndị na-follow m na TikTok and Facebook and online Instagram ya niile na YouTube asị m nke unu ma unu ma nke bụ eziokwu si ejina na ọ dị ka ma ọ bụ na ọ dị mmadụ sefu aka egbo n'ofe tupu ọ ghọrọ ya aka mmadụ. O nwere ndị na-eme biznes na-eji obodo oyibo atụ afịa ọ na-atụ afịa na ọrụ Naijiria atụ afịa na China na-ebubata ihe ngwa afịa ha na-eri ya ọ na-agara ha wee ndị ga-abịa sisi ya ha awa ọ bụrụ awa ka ha na-atụ na mbụ ezigbo ya wee ndị na-atụ ezigbo ya ọ na-ere ya emetụ n'ova wetegbega enyi ya onye kacha njọ n'ụwa bụ igbu mmadụ. Chukwu na kechara m ihe niile ọ kere dị n'ụwa ka elu ka a na ka ogwu kenda ka anụmanụ dị n'ụwa ka enye na-etinye wee datịna ka mmadụ tinye akacha ya ike bụ mmadụ tụrụ n'okwu ọnụ enyere mmadụ ike o ji mee ya otu ahụ si n'Chukwu na ya aka mmadụ ya tinyere ike n'ọnụ mmadụ na iweta ya si n'ihe a ga-abịa otu a kwụba aka ọtọ na-eme ya ọ dịrụgị otu ahụ. Ibi ntụrụ anyị na ọka wee ndị na-eme ihe ọjọọ wee ndị ezigbo mmadụ ebe ajọ mmadụ dị ezigbo mmadụ dị n'ime ya. So ọ bụrụ ya na-eme nke ọ na-eme ọ si na-egwu melie ọ na ọ bụla nwa ya awụ ga-awụ nwa ga-adị ga-adọ so kpọrọ nwa ga-awụ ji obodo oyibo tupu odoro obodo oyibo ahụ ọgwụgwọ mana ọ bụla ga-adị ọzọ gị ihe plasta bọọlụ ma ọ bụ ihe ya echu ọpụta ụra dịkwa oke ego eri ndị ji ya ndị asị na ndadara na mmanụ na ọ ya afụta ha onye ọjọọ bụ onye ọjọọ ezigbo mmadụ bụ ezigbo mmadụ. Ezigbo mmadụ n'ọrụ ị na-akpa ajọ izu n'ebe ọ nọ ọ sị gị mba na-esoro oshi ebe a pụọla onwe so mana kịtazi apụta onye chọọ ịchụ followers ọ chọọ ka ya weta mmadụ ọ bụ ka ya mee nke a ọ bụ ka ya tam na-eti ọya ya ekwuo ihe ọjọọ kwujewa onye ahụ emeghe ekwuwe a na ọnụ na ọ bụ na ọ na-egbu mmadụ gburu mmadụ tinye mmadụ n'onu beze a na-eme ihe ọjọọ ọya nwa ma ihe amara m onye ọ bụ amara mbe ya mana ya ekwunubeghị ị na-ahụ ọmakwuru obe m ọmagodoro be m ọya nwa ma amara m onye ọ bụ amara mbe nne ya amara m afọ ya anụnubeghị m maka ọya ahụ bụ ifọ mgbe ya iji gbarụ datina n'osisi ọbụla mụrụ ezigbo mkpụrụ ka ụmụazị na-atụ okwute osisi ọbụla mere mkpụrụ eji o nwere ndị anyị na-akpọ eji na-adị n'ọfịa na-adị ka pin ọ nweghị ụmụazị ada agaghị gị maka ije dị ogberuo ha so onye ọjọọ bụ onye ọjọọ amara m onye ọ bụ ya jeta kopi ichọba ebe ahụ si na na-egwu na-eti mere nke a ọ narụgbo nke egwukwu ọ narụgbo nke egwu so ihe onye metekwere ya sịkwara na ọ bụ ya mere ya ga-eji shi ebu ya ta gị picho masị na mere nke a na onye egwu na-eme nke a o jigbo ọfọ wee na-akọ ka onye na-eme nke ọ na-eme ọ na-agara akwụkwọ aka ọtọ ọkwuwe mmadụ chọọ ka ji mmadụ weta followers ya bụ na ya gara online maọbụ ya ga viral so mana onunu ahụ ọ na-egwu ya ga-ada na ada bụchu ma famili ya ma ndị bi ya niile ma ndị generation ya niile ndị ikwu ya sita mgbu ya na ọ na-afịa ahụ na ọfịawa ahụ ọ makwara ebe ọ sara arụ ya ji eje chita akwụ ya ebe ahụ ịghọta maka na onye lara nne ọla mmadụ ada ala nne ya ọ meketara keta mmadụ ọ na-alala nne ya ọ kwụsịla mmadụ chukwu na elu na aja anama ndị anyanwụ na-abara and ụmụ ụwa ma nke bụ eziokwu ka ọ dugodini ụlọ m na ya na-akọ ọnụ ụlọ m na-eme online ma ọ bụ ime ihe ka wee followers mana onye ahụ kwuru ihe ahụ tinyere my picture ebe ahụ adịa m si na nke a mere nke a mere nke a owogo ndị mere dibe for years mee ya tupu amamụta anyị tupu amamara onye anyị bụ na-eme ihe ọma wee ndị ka na-eme ihe ọjọọ for years ahụ ije ebe ndị a na-eme ihe ọjọọ efu ka family ha dị ma ije ebe ya mere ife ọma kwụrụ ọkụ ọtọ owogo ndị egwu efu ka family ya dị kedu ihe mmadụ ji emebiri afọ mmadụ ebie anyị dịbụ Enugu steeti na n'ezi agụ ga-etigbuo ya ahụ ndị eme nwanne nke ọdịgodi ise